ama mme mana ada eti akị n'abalị ọgwe mana ada eti akị n'abalị ezikwa na ị ga-eti iti ya ọgbasara mmiri enwe ilo ada eti akị n'abalị ọgwe mana ada eso mma n'abalị ị mana ada eso mma n'abalị iso mma n'abalị adịrọ mma ị ma da wan ezikwa na ị ga-eso ị na-eso ọgbasara mmiri enwe ilo ọ bụrụ na ị na-akpụ isi n'abalị ịkpụzi na one of the ugly thing ị ga-eme gị bụ ịkpụ isi gị n'abalị ọzọ bụ iji aka gị wee kpụọ onwe gị isi no matter how perfect ị dị ị ga-akpụ onwe gị isi iji n'aka gị akpụ onwe gị isi dị n'anụ Igbo ijizi n'aka gị akpụ onwe gị isi ịbụ baba ijizi n'aka gị akpụ onwe gị isi mmadụ ada akpụ onwe ya isi iji n'aka gị kpụọ onwe gị isi ọ bụ na ịkpụcha isi ntutu gị isuzi n'ọkụ nie ya enyi ya gụọ na nie ntutu gị isuzi na ntutu gị ọkụ adị m agwa gị ka ị kweta it's not by force, don't need to argue ọ bụ na ikwetara Igbo ikweta n'ala onwe gị I just need to tell you ọgwụ ịma na ada akwụ ọvịvị n'abalị ịmara ebe ịkwụ ọvịvị ịma na ada akwụ ọvịvị n'abalị ya ebe ịkwụ ọvịvị ịma na ọ dị njọ ada akwụ ọvịvị n'abalị ịma that one maka ndị ga-ekweta ọ bụ na ikwetara mma gị fọs ama ka oyi atụ gị iji na ibe iji edina weli asagbu onwe gị for the part na ka iji edina iji na asagbu onwe gị ma ọ bụ ute ma ọ bụ benchit iji edina na wee duve iji alara ụla wee rapa ị na-akọva onwe gị ibe na iji edina na ịbata idina lụ n'elu ya iji na-akọva onwe gị ọ dịrọ mma iji na ute kọva onwe gị ọ na-ebute setback idebe na miro amaka your house wa dị very tight idebe na miro ka ọ dị opposite your bed don't stand mirror opposite your bed that through the mirror you will be seeing your bed ebe ị na-edina anị don't try it make sure na ị nọdụ n'elu bed gị na ị na-afụ mirror ị na-afụ onwe gị na mirror don't try it ụfọdụ na-abụbacha ịlara ụra the best thing ma ọ bụ na ịcha ịlara ụra ị turn your mirror upside down face anya wall that's the best